ụmụ ọma ndị Igbo, ana m ekele unu na-ekelesi unu ike. Ọ bụ nwanne unu nwoke nọ n'ebe a. Aha m bụ Maazị Chris Okuda, nke unu jiri Ichie One Love were mara. Ihe jiri wee bịa ebe a bụ ka anyị nwee obere mkparịta ụka gbasatara asụsụ anyị ya bụ asụsụ Igbo. Ọ na-esiri gị ike ịsụ asụsụ Igbo ma ọ bụ ide ya ede? Enwere ka ọ na-esi agbagwoju gị anya? Ngwa ka anyị kwuo nke bụ okwu. Ọ bụrụ na ị chọrọ ịmụta asụsụ Igbo nke ezie, ọ bụrụkwa na ị chọrọ ịmụta etu esi ede ya ede nke ezie, ị mara na ị ga-agwa onwe anyị eziokwu. Anyị ga-ebidorịrị n'isiokwu a na-akpọ gịnị? Mkpụrụ edemede Igbo. Maka na ọ bụ na mkpụrụ edemede Igbo ka esi emebe mkpụrụ okwu Igbo. Ọ bụ site na mkpụrụ okwu Igbo ka esi eme gịnị? Esi emebe ahịrịokwu Igbo. Ya bụ nwanna, anyị ga-ahapụ nganga, anyị ga-ahapụ ihe ọbụla anyị na-eme, anyị ga-egbutu onwe anyị ana wee bido n'ebe, wee bido na mkpụrụ edemede Igbo. Ekwukwara na ịbụ okenye maka na ịkarịala ya. Mba, ị ga-ebidorịrị na mkpụrụ edemede Igbo. Ya bụ na mkpụrụ edemede Igbo bụ isi sekpụ ntị asụsụ Igbo. Ihe ji wee na-ekwu ihe a bụ na apụtago m chim. Ihe nkiri unu ga-ahụ ọzọ bụ ihe nkiri ebe m na-akụzi gbasatara mkpụrụ edemede Igbo ahụ. Aga m abịa kerisie ihe niile ahụ ekerisie, were mee ya otu ọ ga-esi wee doo ewu ma ọkụkọ anya. Anagwa m asị ndị Igbo ewu ma ọkụkọ, mana ihe na-ekwu bụ otu ọ ga-esi wee doo okenye ma ụmụaka anya. Ụmụ Igbo, na-eso na anyị n'ihe anyị na-eme. Ọ bụghị sọnsọ iso anyị. Kesaa nkụzi ọbụla anyị kụziri ebe a, ihe nkiri ọbụla ị hụrụ ebe a. Ọ bụrụ na ilechaha anya ya, isorokwa ndị kesaa ka ndị ọzọ so wee ritekwa n'ihe ọma. Ọ ga-adịrị gị mma, ọ ga-adịrị ezinụlọ gị mma. Igbo, ana m asị unu, birikwanụ. Igbo kachanụ.